Ehihie ọma nụ, ụmụ ọdịnala Igbo, orie ọma nụ, ekene nwoke ekene m nwaanyị. Asị m tata bụ orie, ka tata bụ orie retara anyị ndụ, retara anyị ọma, retara anyị udo na agamniru, ndụ anyị, ndụ ikwu n'ebe anyị. Asị m ka afịa niile na-azụ n'ala Igbo tata bụ orie zụtara anyị udo, kachi anyị na ezumezu mmụọ niile anyị na-akpọku na-atụrụ nzu na-atụrụ edo na ọjị, ka anyị onye ogologo ndụ na-arụ isi ike, nye anyị ha akụ akụ na ihe enwe enwe. Anyị si n'aka na-ama nzu anyị amanata unyi, ihe ọma ga-emela anyị. Asị m ọ bịara egbu anyị gbuo onwe ya, onye gwọọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ sacha ya nwụọ. Onye si n'isi anyị gbara n'aja o were isi ya wee buru aja. Ọ fụrụ anyị lota nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụkwa, anyị apụta ife, anyị edu ude. Anyị si egbe belu ugobelu, ma nke sikwa n'iri ebe nkụkwa ya. Anyị si oji nke anyị wene aka enu, anyị esi n'ọfọ gbubie ya aka welu nke bụ nke anyị. Ndị Igbo si na nwata chọba nke ọ bụrụ ajọ nwa, mana mụnwa si na ọchọ nke ya achọta. Anyị si kachi anyị ogologo ndụ na ahụ isi ike, udo na-aga n'iru. Wọsi orie na afọ na nkwọ na eke na afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị nwada agbara ụma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyelu ụmụ Igbo aka ịmata eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Ana m ekwu ya na-ekwusi ike na onye ọbụla na-eme ọdịnala na-ebi ogologo ndụ. Onye ọbụla na-eme ọdịnala na-asọ nsọ ana. Onye na-asọ nsọ ana na-eme gịnị? Ebi ogologo ndụ. Nnasị ụmụ Igbo nnataba n'ọdịnala Igbo, maka na ọdịnala amaka. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee bi ndụ. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee bi ndụ, wee chaa isi awọ, wee ka nka, mmụọ nwoke mmụọ nwaanyị, ma zụọ. Ka anyị nachite n'ọdịnala, ka anyị mara ihe ọ ga-aba anyị mebe ka udo dịla anyị. Maka na nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ, a lot of things are happening to them, mana fa amazi what to do. A lot of people are fed up with Christianity and their lies. A lot of people are realize that white man's religion was scam to our tradition and to our way of life. A lot of people have come to understand na ihe ha na-eme since bụ gịnị? Mmeheli ka mmadụ na-eme, na mmadụ anọrọ ebe ọ nọ o kwesịrị ịnọ. Ndị ma na mmadụ anọrọ ebe o kwesịrị ịnọ bụ ajọ ife. Ọnya bụ na mmadụ aghọtara onwe ya. Mana ọtụtụ n'ime ndị bụ ndị a realizere na ọcha mere anyị alụ, amarọ how and what to do, and the best way to do what? To retrace their steps. A lot of them are even scared of ọdịnala Igbo due to the kind of sermon ha na-enye ha n'ụlọ ụka gbasara ndị ọdịnala. A lot of people pụtara file na onye ọbụla ha fụ na-akpọ onwe ya dibịa bụ ọdịnala ka ọ na-eme. A lot of people adabagokwa na-agụ n'ọnụ. Mana achọrọ m ịgwa gị nwa bụ onye Igbo na-ene mmanya taa, na o sita dịba mma na o bidoro na gboo ka nkwọ eke esi wee ghọta ya. Ọ bụ na isi tata wee mara na o nwere ihe bụ chi, onye lọrọ gị ụwa, mara na o nwere ndị ichie, your ancestors, wee mara na enwelo mmụọ dị na ngwuru aja na be nna gị, wee mara na many people nọ n'ụwa nwere mmekọ with ndị mmiri, wee mara na enwere ha na-akpọ ezumezu,
wee mara na onwe ha na-akpọ agwụ, wee bido taa wee dozibe ihe dị n'ụzọ gị. Ọ bụrụ na ị gakwuru dibịa si dibịa ya lụọ ọlụ gị ọlụ bụ ebe obere. Nke dibịa ya alụ bụ gịnị? Ime ka gị na mmụọ gị na ha so mee gịnị dị na mma. Dibịa ya abịakwa ọpụta ụtụtụ ọkpọkuo ndị gị na ha sonye ha nzu na edo, ọ dịrọ possible. Dibịa ya abụkwa pụta na ọtụ ọkpọkuo ndị gị na ha so wụọrọ ha mmanya ọkụ, ọ dịrọ possible. Dibịa ya abụkwa pụta ọkpọkuo ndị gị na ha so nye ha ọjị ọmamme. Dibịa ya abụ nọkata si oke for the fact na ọlụgolugo ọlụ ka o gbukwalụ mmụọ gị na ha so ihe ọzọ, ọ dịrọ possible. Gị nwa bụ onye Igbo na-ene m anya, ngwa ngwa dibịa mee gịnị mere gị reintroduce gị tụ mmụọ gị na ha so wee mee udo n'etiti unu. Ọlụ dịle gị dịka onye Igbo bụ ime gịnị? Ijiri aka gị na-eme gịnị? Na-agọdoro ha ọfọ ụtụtụ niile. Ọlụ dịrị gị nwa bụ onye Igbo bụ gịnị? Ime gịnị? Ịpụta ụtụtụ ọbụla wee sị Chi m ekene m gị, ndị ichie m ekene m gị, ezumezu mmụọ niile m na ha si ekene m unu, agwụ m ekene m gị, ịgọdolu ha. Dibịa ya alụ ọlụ gị ọlụ, kpọtụ olu gị chi gị, ị na-aje nọrọ ọdụ. Ọ bụrụ na dibịa nyere chi gị nri, you go and sit down and you start expecting all manner of manners ka ha si n'elu wee na-ada. It's not true. It's not done like that. Ọ bụrụ na dibịa lụọ ọlụ gị ọlụ, ọlụ dibịa bụ o nwere a lot of us mmụọ ya na ha so na-ewezile ha ezigbote iwe. Ọlụ dibịa bụ ime gịnị? Ize mmụọ ndị ahụ iwe, reintroduce gị to them, mee udo n'etiti gị na ha. Mana ịpụtazi ụtụtụ ọbụla maọbụ afịa ọbụla ị chuzuru, maọbụ na ịchọ ị na-eme ya n'afịa wee tụọ ọlụ ndị ahụ nzu, tụọlụ ha edo, nye ha ọjị na mmanya ọkụ. It is never the duty of a dibịa. And abụ m onye omenala, anọ m n'ọdịnala, abụ m onye ọdịnala, emego m chi m, emego m sisi mere chi gị, dibịa merụ gị chi gị, inyetugo ewepụtanugo waalụ chi gị ọjị on your own. Ama m ọsọgodi gị nọrọ obodo oyibo, enwere ike ịnọrọ obodo oyibo ịma fọ ọjị ebe ahụ ị nọ, mana adị m sure na ị ya afọ nkwụ ike. Ịpụta n'utugo wee sie aja na be nna m. Have you ever recognized even your own father mụrụ gị nwụrụ anwụ since ọ nwụrụ? Mana ị bụ onye ọdịnala, you expect dibịa to do everything for you. For the fact na dibịa echukwagolu gị chi gị ma ndị ichie gị, ị nwere ozi right inyefe ọjị. Onye ọbụla na-anata n'ọdịnala Igbo mara nke bụ eziokwu. Ọ bụrụ na imebi ihe dị n'ụzọ gị before, dibịa wee nyelu gị aka wee chukwa chi gị. Ihe a bụ introduction ka m gwazie gị nke bụ eziokwu. Ihe a bụ gịnị? Introduction. Gị nwa ka ọ dịziri n'aka ime agba ndị fọrọ. And ọ bụrụ na ịchụkwa chi gị, eji m chi na-enye example, nye chi gị nri, ịpụtazie relax ya. Isi after all, enyego m chi m nri last year, enyego m chi m nri last 2 years, enyegolu m chi m nri last 3 years, emeela m nke a mee nke a mee nke ọzọ. Since ahụ i nyere chi gị ahụ nri, ịpụta n'ugo n'anyanwụ wee kpọkwa chi gị ahụ wụọlụ ya mmanya ike, ma ọ wapụrụ ya ọjị, ma ọ tụọlụ ya nzu ma ọ edo. Ite n'obelu na dibịa kpọtụrụ gị ya obere ebe anwa,
ka m gwa gị nke bụ eziokwu. Ma ị dọrọ nkwadobe ịnata n'ọdịnala na-achịkwa azụ ebe ị nọ obere ebe anwa gị nwa bụ mgbe ị na-eje ụka ị nọ n'ụka ọbịa ka njukene gị ọwụwọns ka ị na-enye tait gị ka once ka ị na-enye onyinye in your lifetime na chọọchị anyị na-eje ọkwa ụka anyị na-eje every month akwụọ gị salary ịmapụta tait manyere ha na manyere ndị onye eriri eri ịmapụta tait manyere ha na envelope ije na-receive unction imecha anyị natada the Lord the worst law in your life. Pastor, I have attack. Mana o rute n'ọdịnala dibịa wee chukwalụ gị chi gị ịnazi eje n'ọrụ ka onye mewezi nke fọrọ ọ gị nwa na-enyere dibịa ndị nke ya ihe ọ na-eri. Ị mara na dibịa pụta ụta nnọọ bifo ma pụta bịa mee vida na menyego ndị m na ha so ọjị wapụrụ ha ọjị na mmanya ike na-agodoro onwe m ọfọ. Ị mara ọ eziokwu na some dibịa dị consign na-abụ onye alụchalụ mmadụ ọlọpụta n'otu nwee ike mgbe ọ ga na-agọrọ onwe ya ọfọ na-ayọkwa ndị ya na ya so biko ndị nlụrụ ọrụ ka ihe ọma na-emerụ ha. Ndị ọ na-agọdolu bụ ndị so ya not ndị so gị enimo. Ihe ọ na-ayọ ọrụ ndị so ya ka ame gịnị ka amelu gị ihe ọma because of the fact n'ime gịnị na ị bịara na bịa. Mana o nwere ike ịkpọwakwa chi gị ọzọ after the time o feed chi gị nye chi gị nni again ọwalụ chi gị ọjụ is not possible. So ya bụkwa na ịlụ ọrụ ihe chi gị nni ma onye ndị ichie gị nni ma onye arụsịbe nna gị nni ị na-eje nọrọ ọdụ na-ịlụsị ana ka mma na sizi ebe niile ịzọgharị nazie gị nwa na onwe gị nwere something to do. You have a function to carry out and that function bụ ịnọkọta ma ifu ogodo nkwụ ike even if you are broke welu mmiri gbanye mmiri na kọpụ kpọkwuo ha ịgọcha ọfọ ịtụsa mmiri na anị nwụọ nke fọrọ ma inwe ogodo nkwụ ọka ebe anyị nọ gbanye mmiri na kọpụ mebi ya na ọ dị mma. By the time ị ga-emegide ya they will start giving you money. Mana negligence ihe na-ewe mmụọ iwe ana m agwa unu ọ bụrụ ka arụsịana m nke arụsịana nke how come what? You have a role to play and that role is to always acknowledge them before you mee ihe ịgwa ha let them guide you. Ọ dị very very important. Aka bụkwa onye nke gị mmadụ agbara ọma ụzọ mmiri sịkwa na abụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Biko na apology because of video nsị na mmemme yesterday maka gịnị ka esi aga ọfọ ọjị aka esi eme gịnị atụkwanụ nzi na ndị ọzọ. Biko na ewekwana na iwe ndị YouTube si egene na m erutebe level ime live video. Biko kunu sonyere m na share kwa our video so that your friends can join up. Ọ bụ na ya your first time isonyere anyị nnọọ echefukwana binyere anyị aka so that mgbe ọbụla anyị tinyere video ka ime gịnị ka ị nwee ike sonyere anyị ka anyị nwee ike rutekwa ndị requirement nwekwana ike from time to time apụta m na live ụta ị na-ene m anya ị na-ajụ m ajụjụ ị nwere ịjụ m. Ọ bụrụ na o nwere ihe na-agbagoji gị anya gbasara ihe nkụzi tata ma ihe ndị na-akụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo onye ịchọ ka agbalụ gị afa ma ụlọ ọrụ gị ọlụmụ biko dere m meseji na my WhatsApp number na 07073731163. Ndewo.